Akwụkwọ amamihe nke Solomọn, isi nke 4. Ọ ka mma ịbụ amụghị nwa site n'ịdị mma, n'ihi na anwụghị anwụ dị na ncheta nke unu, n'ihi na a matara ya ma n'ihu Chineke ma n'ihu mmadụ. Mgbe e zigara ya, ndị mmadụ na-eṅomi ya, ha na-achọsi ike mgbe ọ ga-apụ. N'ime m ka ọ na-ejegharị, na-ekpu okpueze na mmeri, na-emeri, na-asọ mpi maka Zeus ndị na-emerụ ya emerụ. Ma ọtụtụ ụmụ nke ndị na-emebi iwu ga-aba uru, ma alaka ha nke na-akwaghị izi agaghị agba mgbọrọgwụ. Ha agaghị emekwa ka ebe kwesịrị ntụkwasị obi guzosie ike. N'ihi na ọ bụrụ na alaka ya puo, wee pụọ n'otu mgbe, ma n'amaghị ama, ifufe ga-ama jijiji. A ga-efopụ ha site n'ịdị nro nke ifufe. A ga-agbajisi alaka ha tupu ha abịa n'ezi. Mkpụrụ ha ga-abụ ihe na-abaghị uru. Ọ dịghị mgbe ọ ga-ata nri. Ọ ga-adabakwa n'efu, n'ihi na ụmụntakịrị a tụrụ ime n'iwu bụ ndị àmà nke ajọ omume na-erita ndị nna nna mgbe a na-achọ ha. Ma onye ezi omume, ọbụlasị na ọ bụ mgbe a mebeghị ya, ọ ga-anọkwa izu ike, n'ihi na agadi nke a na-asọpụrụ abụghị ihe na-eme ka ogologo oge dị ogologo. Ma ajọ nghọta bụrụ mmadụ isi awọ. Ndụ nke na-adịghịkwa ntụpọ bụ agadi, n'ihi na a hụrụ ya n'anya nke ukwuu n'anya Chineke. E wepụrụ ya ka ihe ọjọọ wee ghara ịgbanwe nghọta ya, ma ọ bụ aghụghọ wee ghọgbuo mkpụrụ obi ya. N'ihi na ịma mma nke mmebi iwu na-ekpuchi ihe dị mma uche, ebe e mere ka o zuo oke ngwa ngwa, o wee ju ọtụtụ ụbọchị. N'ihi na mkpụrụ obi ya dị Jehova ụtọ, o wee si n'etiti ajọ omume mee ngwa. Ma ndị mmadụ wee hụ, ma ha aghọtaghị nke a, na-aghọtaghị na amara na mmadụ nke nwụrụ anwụ ga-ama ndị na-adịghị asọpụrụ Chineke ikpe. Ndị na-adịghị asọpụrụ Chineke bụ ndị dị ndụ, na nwa okorobịa nke nwere obi ebere na ndị ọ họrọ, na ọ na-eleta ndị nsọ ya. Ma onye ezi omume ngwa ngwa zuru oke, kama ọtụtụ afọ nke agadi onye ajọ omume ikpe. Onye nwezubere banyere ya, na ihe mere o ji chebe ya, n'ihi na ndị mmebi iwu ga-ahụ ọgwụgwụ onye maara ihe, ma ha agaghị aghọta ihe ha na-eleda anya. Ma Jehova ga-achị ha ọchị mgbe ihe ndị a gasịrị. Ha ga-aghọ ozu ihe ihere na ihe ịta ụta n'etiti ndị nwụrụ anwụ ruo mgbe ebighị ebi, n'ihi na ọ ga-atụpịa ha n'ala na-ekwo okwu. Ọ na-emekwa ka ha si na ntọala ha dị mkpọtụ. Ha ga-agha ụgha kpamkpam. Ha ga-anọ n'ahụhụ. Ncheta ha ga-alakwa n'iyi. Ha ga-eji oke ụjọ bịa mgbe a ga-agụta mmehie ha. Omume mmebi iwu ha ga-ama ha ikpe n'ihu ha. Isi nke 5. Mgbe ahụ onye ezi omume ga-eguzo n'oke nkwuwa okwu n'ihu ndị na-eweda ya n'ala, na ndị na-eme ka ọrụ ya niile ghara ịdị ire. Ma mgbe ha hụrụ ya, ha ga-atụ ụjọ n'oke egwu. Ibobo nke nzọpụta ahụ ga-ejukwa ha anya. Ha ga-ekwu okwu n'etiti onwe ha ka ha chegharịa n'ihi mkpagbu nke mmụọ nsọ. Ha ga-asụkwude sị, onye a bụ onye anyị na-akwa emo dịka ilu ịta ụta. Anyị bụ ndị nzuzu, gụrụ ndụ ya dịka onye ara, na ọgwụgwụ ya n'efu. Olee otu e gụrụ ya n'etiti ụmụ Chineke? Olee otu oke ya si dị n'etiti ndị nsọ? Anyị wee jupụta n'ụzọ niile nke ajọ omume na mbibi. Ma ọ bụ ọ dị ka mgbe nnụnụ na-efegharị n'ikuku, ọ dịghị ihe àmà na-egosi ebe ọ gafeworo, ma ifufe nke na-egbusi ike nke nku ya
na-agbawa agbawa na-agafe mgbe e mesịrị. Ọ dịghị ihe ịrịba ama ọbịbịa ya na-adịru nso, ma ọ bụ na dị ka a ga-agbapụ ọzọ. Ya mere, anyị onwe anyị kwa, ozugbo a mụrụ anyị kwesịrị ịdị adị, ma anyị enweghị ihe àmà nke ịdị mma nke anyị ga-egosi, ma anyị ekpochapụwo kpamkpam n'ajọ omume anyị. N'ihi na olileanya anyị na-asọpụrụ Chineke yiri igbugbo ọka nke ifufe na-ebu, na dịka ụfụfụ nke na-ala n'iyi n'ihu oke ifufe. Ọ bụkwa dịka anwụrụ ọkụ nke ifufe na-efesa. Ọ na-agabigakwa dịka ncheta nke onye ọbịa nke na-anọdụ naanị otu ụbọchị, ma onye ezi omume na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ụgwọ ọrụ ha dị n'ime Onyenwe anyị. N'ihi nke a ka ha ga-anata okpueze nke ebube alaeze na okpueze nke ịma mma n'aka Jehova, n'ihi na ọ ga-ekpuchi ha n'aka nri ya, werekwa ogwe aka ya kpuchie ha. Ọ ga-ewere ekworo ya ka ọ bụrụ ihe agha zuru ezu, meekwa ihe niile e kere eke ka ọ bụrụ ihe agha ya, iji leta ndị iro ya anya. Ọ ga-ewere ịdị nsọ dị ka ọta na-apụghị imeri emeri. Ọ ga-eme ka ọnụma dị ike ka ọ bụrụ mma agha. Eluigwe na ala ga-eso ya buso ndị iro ya obi tara mmiri ọgụ. Amụma ga-eji ezi uche felie. Ha ga-esi n'eluigwe ojii malie ruo na-amara amara, dịka ụta adọpụtara nke ọma. Nkume igwe niile nke nrubiga oke nke iwe ka a ga-awụsa dịka ọkụ. Mmiri nke oke osimiri ga-eweso ha iwe. Osimiri ga-ejupụta ha n'ike. Oke ifufe ga-ezute ha. Ọ ga-afụfụ ha dị ka oke ifufe. N'ihi ya, mmebi iwu ga-eme ka ala ahụ niile tọgbọrọ n'efu. Ihe ọjọọ ha ga-ekpugharị ocheeze ndị isi. Isi nke isii. Ma nụrụ unu ndị eze, mụtakwanụ unu ndị ikpe nke nsọtụ ụwa. Ṅaa ntị unu ndị isi ndị na-achị ọtụtụ ndị dị iche iche, werekwa ọtụtụ mba dị iche iche n'isi, n'ihi na ọchịchị unu esiwo n'aka Jehova nye unu. Ọchịchị unu kwa site na onye kachasị ihe niile elu. Ọ ga-enyocha ọrụ gị. Ọ ga-ajụkwa ajụjụ banyere atụmatụ gị. N'ihi na ebe unu bụ ndị na-eje ozi n'alaeze ya, unu ekpeghị ikpe ziri ezi, unu edebeghịkwa iwu, unu ejeghịkwa ozi dịka ndụmọdụ Chineke si dị. Ọ ga-abịakwasị unu n'ike dị ngwa, n'ihi na ikpe dị ike na-abịakwasị ndị nọ n'ebe dị elu. N'ihi na a ga-agbaghara onye dị ala n'ebere, ma a ga-enwe ndị dike n'ike. N'ihi na ọkaka Onyenwe anyị ihe niile agaghị enwe mmasị n'ebe onye ọbụla nọ. Ọ bụghị ma ọ gaghị asọpụrụ ịdị ukwuu, n'ihi na ọ bụ ya mere ma ndị nta ma ndị ukwu na-eche banyere ha niile. Ma nleba anya nke na-abịakwasị ndị dike siri ike. Ya mere, okwu m niile dịịrị unu ndị isi, ka unu wee mụta amamihe m ma ghara ịla azụ. N'ihi na ndị debere ihe dị nsọ na ịdị nsọ ka a ga-eme ka ha dị nsọ. Ndị a kụziri ha ga-achọta ihe ha ga-ekwu iji chebe onwe ha. N'ihi nke a, tụkwasịnụ obi gị n'okwu m niile, agụụ ha anya. A ga-ezikwa unu ndị isi amamihe na-amụpụta ìhè. Ọ dịghịkwa ala, ma ndị hụrụ ya n'anya na-ahụ ya ngwa ngwa, ma ndị na-achọ ya chọtara ya. Ọ na-atụkwasị ndị na-achọ ya anya, ime onwe ya ka mara. Onye na-ebili isi ụtụtụ ịchọ ya agaghị esiri ya ike, n'ihi na ọ ga-ahụ ya ka ọ nọdụ ala n'ọnụ ụzọ ámá ya. N'ihi na iche echiche n'ebe ọ nọ bụ nghọta zuru oke, ma onye na-eleghị anya ga-ewere onwe ya ngwa ngwa. N'ihi na ya onwe ya na-ejegharị na-achọ ndị kwesịrị ya. Ọ bụkwa n'ụzọ ha ka ọ na-egosi n'ebe ha nọ amara. Ọ bụkwa n'ime ihe niile ka ọ na-ezute ha. N'ihi na ezi mmalite ya bụ agụ ịdọ aka na ntị. Ọchịchọ ịdọ aka na ntị bụkwa ịhụnanya. Ọzọ, ịhụnanya bụ idebe iwu ya niile.
Ige ntị n'iwu ya na-egosi anwụghị anwụ na-eme ka anyị na Chineke anyị dịrị na mma. Ya mere, ọchịchọ amamihe na-ebuli alaeze. Ya mere, ọ bụrụ na ocheeze na mkpanaka eze na-atọ unu ụtọ, unu ndị isi nke ndị niile dị iche iche, sọpụrụ na amamihe, ka unu wee bụrụ eze ruo mgbe ebighị ebi. Ma ihe amamihe bụ, na otu o si dị ka m ga-egosi, m gaghị ezonarị gị ihe omimi, ma m ga-achọpụta site na mbụ ya, weta ọmụma ya n'ihe doro anya. Ma m gaghị agabiga n'eziokwu n'ezie, agaghị eji ekworo na-erichapụ jee ije, n'ihi na ekworo agaghị enwe mmekọ na amamihe. Ma ọtụtụ ndị amamihe bụ nzọpụta dịịrị ụwa, ma eze nke nwere nghọta bụ nguzosi ike nye ndị ya. N'ihi nke a ka ewere m okwu m zie ihe, ma unu ga-abara uru.